Thank you. Knife gone more. Ị na-agbara m ọsọ since ahụ. Ama m na ị na-eme ugbo anyị enjoy. Here is very good. Ọ na-abakwa? Thank God. You're welcome, eh? Thank You know I love you. you. Are you sure? Yes. Are you serious? You are not still about me. Alright, take care of you, okay? No, only now. Okay, now I see what she says, so no problem. I love you. I love you too. On the cage. Nke anyị bụzi ụgbọ anyị na-agbagharị ka anyị na-emezi na street na ọkụ osisi. So, ị mara ozi na ihe na-emezi n'obodo a? Ka ị na-eme nwanne? Tata bụ 27th of August. Ọnwa Nostra. Ọnwa Luli. A na mpompo nwa Odogwu. Taa bụ birthday ya. Ị gwa ngwa gị ya na. Ewetaghị ozi. Ngwa gị si na-ewe gị nna anụ mgbe ahụ. Ebig. Anyị agawakwa dị. Mba, baby, I Mba, anyị agawakwa. No, we came here to enjoy. Cheka mgba gị ọkụ ịmara ọta ata ka Odogwu na-eme ihe. Enwe ihe ọbụla ị chọrọ ịgbanwe ebe ahụ. Ihe niile ya obodo ahụ ebe ahụ. Rapụ onye ụgbọ. Rapụ onye ụgbọ. Nne rapụ onye ụgbọ. Yes, ka anyị gaa. Ebig. Ka anyị gaa. Mese zugbo. Ka
Thank you.
Thank you.